Benatonuo. You only you waka come. Ita wanye no na dio die natanuo. Nigesi na window we mapu. Benato. Ita wanye no na dio die natanuo. Nigesi na window we mapu. Although ki gaba we mapu. Ha ga-ebido gị ọfụma tinye gị n'ịntanet onye ọbụla fụgo ọfụma mgbe na-achọ nuo ịta nwoke n'ụlọ nwanyị nwunye ya na-atazi enu n'igezi na windo wee mapụ. Why are you running? Why are you running? Ịta nwoke n'ụlọ nwanyị nwunye ya na-atanuo n'igezi na windo wee mapụ. Ọtọ ka ị ga-agbanwe mapụ a ga-ebido gị ọfụma tinye gị n'ịntanet onye ọbụla ga-afụ gị ọfụma mgbe na-achọnuo ịta nwoke n'ụlọ nwanyị odi ihe natanuo n'igesi na windo wee mapụ. Common Sense chapter 1 verse 1 ọ sị nene do to others what you will like others to do to you, because whatever you did today will surely come back to you. Nwanne m ọkwa ịhụrụ na onye a n'aka jie ịma na ọ nọ na di ịma na ọnụgo nwaanyị jee obika gị ma na-ejefu ya nya ka akwụsịzi ide eme biznes ka ọ ga-akwụsị ide arụ ọrụ. Ewuchi m nwanne ọ ga-anaghachitere gị ma o rute gị ọ ga-erute ụmụ gị ọ ga-eruteriri nwa gị ọ ga-erute gị aka. Nwanne ịfụrụ nwa nkụrụ gị ịmakwa na nwa mmadụ ka ọ bụ ị na-eme ya emewe ya eme onye nwanne ọ ga-eruri gị aka ọ ga-eruri gị aka. Whatever you do today will surely come back to you. Ọkwa ịhụrụ this your business partner onye a gị na ị na-arụkọ ọrụ ịmakwa na ọkwa otu ihe na-achụ ka ọ na-achụ ihe tim opika gị decide ya ka iri ego ka ime ya ime iyi eme onye nwanne ọ ga-eruri gị aka iwu ka ọ bụ. Nwanne do to others what you will like others to do to you, because whatever you did today will surely come back to you. Ka m na-agwakwa gị ka m na-agwa gị ihe ọbụla ime tata ọ dị ka bọọlụ agba n'ahụ aja nwanne ọ ga-anaghachikwutere gị ma o rute gị aka ọ ga-erute nwa gị ọ ga-erute ụmụ gị. Ịfụrụ mmadụ ọ na-arụ ọrụ ịfụ mmadụ ọ na-azụ afịa ịgbaba izu chọba ntụ ị ga-esi chụ ya n'ọrụ chọba ntụ ị ga-esi chụ ya n'ebe ọ na-azụ afịa nwanne ọ ga-eruri gị aka iwu ka ọ bụ one way or the other. Ike iji maịrị mmadụ ka a ga-ejikwa wụọ ma juolu ya wụ ọfụma. Nwanne ụzọ alụmozi a ka o ruo ndị a na-agba aka.